Only you and your God and your grave. Okay, one man, one grave. Because umunnem ndị Eji Chineke ayonu. Echi ga-aka mma ọkwa onye nwụrụ anwụ wee luzuru nụ. Like what this money said. Firstly, ga-enye gị 100 million. Napụ gị 300. And any 1 hour pronando, you can never recover it again. And if you are starting afresh. Ya kara gị mma na manager otu ịnọbụ before. Because if you are having customer in the market, you get bidokwa n'isi. Towa fresh one. Biko my brother say fast lane biko ka igbari ọsọ. Ọ na-egbu ndị Igbo, lenu ndị Igbo nọ na Niger, kekwana ihe wụ Niger. Look at how dirty that place is. Thank God this year she there poor. Ọ gara izige ma na sao. Nala. I could have vomited here. Ezigbo agbọ na-eru. Amam kadia ya, de amam kime. Nkonodo na. Okay, look at the restaurant the boy kpọrọ aha ya na-eri nri na-agọ. That restaurant nọ na first tag. Native kitchen. Now a plate of food that place alone is almost 15,000. Okay, look at that person na-eri nri there na ebe ọ nọzi. Please, he that have ears, let him hear.